Now we're here again, still part of the final passage, that was started in the evening. Remember, in the evening we had that novelty march to honor the great Eze, that is just passing to glory. And then we are here for the wake keep. The wake keep. But before then, there was, a seven salute in every, that's cannon salute in all the palaces, seven autonomous communities, their palaces, they had gun, the cannon salute, and that also took place here. When we came here in the evening, it was just an electric atmosphere with a salute. You will feel it from any part of the nation that something great is really happening here. And we're here now for the wake keep. It's not just an ordinary wake keep. You can feel the fanfare. It's just there. There was also a valedictory section. It was for the family members and traditional rulers, Ndị Eze, and some other titled men. Now after that, we are here, and this is till dawn. And of course, Epoch Search TV will keep bringing you the vibes and the beauty of the entire wake keep. Of course, I am Sidi Wabeze, and you can find me on YouTube, Tall Gecko. Type in Tall Gecko. I am the Tall Gecko, and I'm collaborating with Epoch Search TV to bring you all about this glorious burial. Ọrụ mee ka Uruala niile move ahead. Ma onye ọbụla ị gwara ya jụ, ọ bụrụ kwuru nke ahụ ya wụ a ga-eru udo, a ga-edozi ihe niile mebiri emebi. Uruala niile ga-arụ ma nwee mmụọ mepere karịa aka ọkwa ahụ n'udo ka aka ọkwa asị ji ruo otu ọ dị ya na-abụghị ime n'ọrụ. Anyị ga-eso tiri ya aka ka e nwee udo tọrọ atọ. Ihe ndị na-achọ onye ji nara ọrụ a at age of 70 maka akarịgo onye amụtụrụ. Biko, but he have a very solemn, serious occasion. A ga-akwanye na ugwu ikpeazụ, ya bụ anyị ga-eme with dignity. Now, ekwucha ekwue n'okwu ụfọdụ dị very, very important, and ndị niile ekwuru anyị n'anya. Ihe a ga-emezi kịta ahụ ịgha akwa otu anyị si eme ma onye otu anyị nwụọ ma nwunye nwụọ, a na-agwakọ ozu onye aha ekwepụcha ahụ akwa ya. Biko, n'aha ndị Ekweresike na ihe abụ ihe eti nna anyị na ụlọ ya. Ibe anyị ahịa eji biri anyị na-ekwasa akwa n'omenala Uruala, dịka ezuru ala na-esi eme onye ejiji biri ma ọ bụ onye esi omenala Uruala. Dịka Prof kwuru, ọ na-echuwe mgbe ugo, ọ na-echuwe mgbe ugo, mana ọ bụ na ugo n'onwe ya anyị agaghị etu anya n'ihu so akwa ka anyị ghara n'ahịa eji biri Uruala. Thank you. I am going to the end of the program. The family is well. Anyị na-asị unu biko kara n'obi, sie n'ike ihe mere kara n'obi nwee n'ọnwụ. Aga m address eze anyị na nne gị mụrụ ụmụ mmadụ abụọ, gị bụ onye nke atọ. Mmadụ abụọ ha mụrụ bụ nwanyị. Chukwu dobe gị azụ onye nke atọ, mee gị nwoke ka ị bụrụ dọkwara. Ọ rụrụ Chukwu difficult ịkpụrụ amụ tigere ndị agha bụ, mana ọ ngụnwa ka ọ kwadoro ọkwa ihe mere. Achọrọ m ịgwa gị sị, ụmụ niile anyị na-atụ na be anyị, Chinyere nwata ji awọm ga-enye ya ọkwa ihe mere nke ahụ dịrị. Nwata nwata a mụrụ ọhụrụ na nwata ka na-eto eto emeghị ihe ọma, ịkpọọ ya gụrụ ọkụ, si ya shigha aka ya shigha aka gị tiga ya kụ, ọ ga-ere ọkụ agaghị nwata n'aka agaghị ere. Ọ Chineke nyere gị ihe a, ahụhụ dị ya nụ, ọ ga-agba gị ume gị nwee ike mee. Ụfọdụ nna m nye umeala m nwe gịnị were aka na buru ya. Fọ nna gị nyere gị ahụ were aka na buru ya. Edere m ihe ede ka m were nwee ike ghara ichefu, maka abụrụla m oge. Ihe ọzọ dị mkpa nna gị dị na-agwa anyị mgbe ọbụla, anaghị eji ụjọ ebisi obodo, anaghị eji ụjọ ebisi obodo. Ilepụ anya n'azụ ụlọ nga, ị ga-ahụ nke ebiri eze anyị ka na eze onye ji emeri. Ị gaa n'ime ụlọ nga ahụ ka ịhụ nga eze ugo na eze ahụ ekwe na nna gị die, o meghị ihe ga-eme gị anọghị. Ọ na-arụ nri ahụ ihe m ruru ala gbachie akpụkpọ ụkwụ zọdụ ụkwụ n'ala anyị suru ala alụrụ ala dọba m, ana m adọ gị ka ga-adọta m ọjị okwu aka. Onye ọbụla na-adịghị anya ọjọọ na-atụfu oge, o meghị ihe okerekwu ga-eme ite ọnụ. Ndị ọnịchasị Igbo si nyere ejiji ejiji bụ nwata ugwu Igbo si karịa. Ihe ọzọ m na-agwa gị ga-afọ anyị ga na ihe bụ eze nwe obodo, obodo nwee eze. Ọ bụ ihe mere o mere ebe a na-akpọ ibiribi ekweghị na-akụ ibigigi nwee eze, eze nwee ibigigi, eze nwee obodo, obodo nwee eze. Ihe niile a na-akọ nga banyere nna gị, ị ga-ahụ na o nwere otu ihe ga-esi dị obodo si ya nekwe ihe ga-eme ya nọ mee mgbe ọ ga-ahụ ihe na-aga rọng, ya si chi n'otu na mee esi otu a mee. Eze nwee obodo, Obodo nwee eze. Ihe ọzọ m chọrọ ikwu, ọkụ nna dị fụrụ anaghị atọ mpara. Ọkụ nna dị fụrụ anaghị atọ mpara. Otu ibe ọkụ ka Eji eme. Finally, achọrọ m conclude with this advice. Ebe obi iwe ruo na ọ ga-adị unu. Ntụ unu na-adị surprise n'ihe unu bịara ime na okwusi unu n'ọnụ na-apụta isi adị m asị unu abụ m onye asị. I may expect because ya mere iche ọnụ niile nọ nga ebe onye na-abụ witness to it. Kpatara okwu ji efu n'ọnụ ụlọ onwe onye na-ekwu okwu ya na-eche eche because okwu tọgbọrọ onwe ya. Nnọọ niile mgbe ọ nọ maka otu unu si afọ ya obi na-eme ya na-emefe ofe o mere mgbe ọ na-emere dị ihe anyị na-emezi ya to a fault. I don't know. Otu ọgbakọ na kịta na-emezi okwu na-apụta chi n'ọnụ ma ndị ahụ ma ndị anya nwa udo ga-adịrị ugbu a. Okwu otu ọ ga-adị. Otu ihe na-agwụ n'ụbụ ndụmọdụ niile unu na-enye kịta, like mgbe nna ya nọ ndụ ihe otu ọbụkọ omekarịa nna ya ọkwa ya anaghị na-ekwu n'ụkwasị otu aka ọ ya. Olee mgbe akwụ na-agaghị amụ akwụ prove nke a n'echi ọ dị derivative ọ sịrị ya n'aka nna ya unu ga-ahụ na igbo oge ga-ezu hapụ nna obi abroad ọ ga-asọpraịz unu gwa unu omenala ugbu a na otu o si dere ọnụ mgbe ndị mere aga nta ije ọbachi ije ọrụ gbaga enwere okwu okwuchara ka enwere okwu enwere otu o si gwa ibe ụmụ ya nọ nga ihe ọgwa ha ibe akwa ụdị nkwa o kwere gịnị ka ọ bụ na on the education ọkwa that was the topic, nothing else. Ya na-agwa asị na ihe kacha mkpa na uru a bụ ụmụazị uru ala bụ gịnị? Number one bụ education, second bụ education, third bụ education, because ọ bụ a bedrock of development anywhere. Ọ ga-eme gị inwe sense of direction and then onwe enwe. You want to lay the foundation, solid foundation for well n'ihe banyere education maka onye nwere education ga-eso ga-enwe na ihe ọ bụla na-eme n'ụwa ga na-agara ya. Bụkọ uru ala asị m na-ekele unu ọ gaghị ete aka ihe m ji na-ekwu bụ ihe ndị a bụ o meghị ihe dị ka ahụ nụrụ m olu ezu ụkwụ ọ bụ a good testimony. Mgbe e zụrụ ala mgbe ihe ọ dị ata bụ onye ọbụla kunie adịghị eme ebe ọtụtụ ụfọdụ mmadụ n'okwu ọ chọrọ ka onye ọbụla nọrọ apa so that a na-ekwu okwu ya dị ka ọ bụ when you disagree, you disagree, when you agree, you agree. Also nwere nwere ike ịnọ otu a na-etest your brain were were ọkwụkwọ aka n'ọhịa gị soro ya were n'ogide ya gbara ọ chọrọ ịma your ability, your mental ability, unless you nwere ndidi bụ gị na ị na-abịa ịnabata ọ na-eme. So many people mmekọta a na-ele n'ụdị na otu ọ na-ele ọ na-adị too strict. No, ọ chọrọ perfection. Ihe ọ bụla ị na-eme, there must be perfection. Ị ga-enwe onye ọ ga-akọntinu na-elepụ ka ị nweta ihe a and mmepụta bụrụ onye mere ihe a mere ka ị nweta ihe a ihe ọ bụla na-eme ọ na-enwe confidence in you. O nwere ike na ahụrụ ihe a na-aga n'ihu ọ chọghị any mistake in life. Okoro onye ji chọọ ka otu ọrụ si gwa nwa emeka okwu ọkwa ndị na-eme prof bụ professor before wee finish ye bụrụ professor ọkwa ị ga-enwe doctorate degree ọkwa na-eme research ndị ahụ nna gị medebere ị ga-abịa research ya ịma ị ga-eme research mee improve more than nke nna gị medebere ọkwa ịnụ chọ otu a ka ọ ga-adị ụka ekele dịrị ya ji ekwu na-emere na ehicha ụzọ mezuore ihe niile otu a ka ọ ga-adị nkwa anyị na-ekwu n'obo ezuru agaghị agba mpe omenala uru agaghị agba mpe ihe ọbụla banyere uru ọ ga-emezi and ọ na-emere na consultations ọ bụ sọ mmadụ na-eme na n'ụdị abilie fọbụrụ okwu na-ekwu ma ọ bụ na-eme ya n'ụdị kama ọ bụ good listening ikwute ya were soft mind were gwa okwu mgbe ị mechara ka ịghọta ihe okwu bụgo anyị niile ga-anọ ihe niile anyị ga-eme Chineke ga-eme ebere onwe anyị nwere ndị untoward incident na be ya Chineke ga-ekwu na anyị nwere. I know let me borrow that Lingala language, repsim selecutio, which is seeing is believing. Ọ na-ahụ na otu ihe dị n'ebe ọ mepere ka mma. Ee, mgbe niile mepere, ọ ga-eme oge cha tupu na Ndị eze, ndị nze, ndị ọzọ, ekelere m ndị Urualla Transitional Committee, ndị mere ihe niile organize, ekelere m unu maka na ihe niile ahụ, it would not be possible without the pedigree enwere in this building right now. Ana m ekele unu. Anụla m ihe unu, ndụmọdụ, otu unu siri wee kwukwere okwu, were na-ekwekwa unu nkwa na otu unu advice unu nyere na a ga-efe ya, were na-epushkwa ka Urualla na-arụkwa mma, na-efocuskwu on development, na-efocuskwu on make sure that na anyị nwere standards and principles anyị ga-eji were na-emekwa ihe ya dịkọrọ onye ọbụla clear, ihe ga-adị acceptable na ihe na-agaghị adị acceptable, otu a ga-esi na-eme ihe, and when people overstep their bounds, what is ihe a ga what the limitations are. So ana m ekele unu. Thank you so much. Thank you for ịgba anyị ume. Thank you for support i nyere family anyị. Thank you for these turbulent times, ịkwụ anyị ugwu, nọrọ anyị n'azụ, nye anyị support anyị need, and we will reciprocate that. Thank you very much. Amen. Jetasi ike ekwe na ikpere ụlọ ebe elu na ndị eze ebe elu ala, nwoke bụ nwoke, a ga-asọpụrụ nwoke. Ana m ekele unu na-asị ụkwụrụ ji bịa, ụkwụrụ ji ga ala. Chineke ya duru unu. Ihe niile bụ ihe unu na na-eche n'obi a dị mma, ọ ga-adịgbu unu n'otu n'otu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọ nụrụ ihe unu ahụ dị n'ụlọ. Ndị professors anyị na Professor Ndụize, ekele ndị isi eze ọhụrụ anyị, na-ekele ndị isi ndị ekwentị ike ejiri biri, ndị ụmụaka, ndị niile mere ebe a, ndị na-anọ ha, ọ ga-adị niile mma in Jesus' name. Onye nwe anyị sị biko, anyị ahụ nwoke ezu ụlọ ala nwere n'eluigwe maka ihe na-eme ebe a kamgbe a na-ekwu ihe a ga-esi were a ga-eji were ebe ya dozie na ọ nọkọtawa ebe a. Anyị sị biko, ọ nọdụrụ ọfụma ebe a, anyị nọ ọfụma ebe a, ya tọrọ ya ya na ya tọkwana ya. A wee na-ayọ ihe na a ga-eme eme ebe a echi niile were gaa na 8 na mee ka ihe gaa ọfụma. Were ayọ n'isi ndị eze anyị, biko, ha kpakwa agwa ka eze Edwin kpakarịa ya, ka ha nye nwanne anyị nwoke a, eze ọhụrụ anyị, cooperation, ihe gaa ọfụma. Anyị gbagode ndị ekweta ike na ndị ejibiri anyị nọ behind them, ihe niile ga-aga ọfụma. Anyị sị Chineke gọzie onye ọbụla ma nyere onye ọbụla, nke ka nke, biko, mmadụ ka Professor anyị a, Ndụizu, domere anyị ogologo ndụ, ya na nwunye ya na ezinụlọ ụlọ ya. Ihe a na-abata n'aka ya erika ya ka ọ ji ọfọ na nọ nso nọ anọdapụta nso maka ihe ọ na ihe na-amụta n'aka ya dị too much, ana ọ na-emebe nna ọgba anya nọ nke na-aga n'ihe na-enweghị nsogbu ọbụla. Nna m, ana anyị sị biko, gọzie onye ọbụla na onye ọbụla, ọ ga-adị niile mma. Onye na-alaghachi alaghachi uru ala azụ na mgba onye akwụkwọ uru ala chọrọ progress, anyị chọrọ niile wecha anyị azụ, forward ever, backward never. Ọgbọgbọ ndị gbara mmadụ akwụkwọ, ndị eze gbara akwụkwọ, onye akwụkwọ with immediate effect. Chineke, anyị na-ayọ, anyị chọrọ ịgba akwụkwọ n'uru ala. Anyị chọrọ ka ndị eze anyị na-enwe cooperation with ndị a na-achị. Anyị na-enye ha cooperation ka e wee na-aga ọfụma. A sị ndị na-eweta ihe a ga-ejikwa ezuru ala, ọ ga-adịrị ha mma Jizọs name. Ndị na-eweta ego, ọ ga-adịrị ha mma Jizọs name. Anyị chọrọ onye ọbụla kpọọ mbọ ka a na-akwụ n'ozi agara ọfụma. Start from tomorrow, anyị na-atụkwa anya onye ọbụla ga-abịa n'ụlọ ụka echi kpere Chineke ka ha na eze anọkọtara ọfụma ebe a, ka ọ ga-ama ugbu a nke anyị ruo ebe a, anyị ndị ga-elekwa anyị anya ọfụma. Tụọ nna m ji metụ achịcha nọ n'eluigwe, tụọ ọganihu nọ n'eluigwe, sị na Kraịst onye nwe anyị.